Chineke nna onye mma ebe ndụmọdụ mana mbọ niile unu na-agba unu na-ajakọta n'iyi mana unu mara amalụ oke Chineke kelu n'elu ụwa mmadụ apụla ịgbaju ya Mukanji aganu okinji akanseje okinji jelo gidi o jakota neke nunu o biku yalunu moyilo yabike bunam gini kammelufa ojile bunam o gini kammele bike bunam o ni gadi nunu idi nunu no webifengabo ojile bunam esi nweta ndị gbara izu ọnwụ ebe bụ ka esi nweta ndị lere Jizọs wee na-eyi ụmụ nna mụọ unegbu na-emu ka mbili maka ife mere onye ife na-eme onye na ife na-eme onye na-ezinụlọ eje ọ bụ na ụmụnna ya egburu oyi n'isi ga-achanụ ya wụọ okwu nnekwu bụ ndị chọrọ ịnalụ m ife chinyere ụmụ ndị na-achọ ga analụ m ana m ndị chọrọ ga analụ m ego m ndị chọrọ ga analụ m nwa m ndị chọrọ ga analụ akụ na ụba ị ga-ebuwe aja wee na enu uwe anyị n'ọnwa mme n'ụwa bụ anaba ya n'ụwa onye ilegbu na mụ onye ga-adị ndụ n'ụwa ịdị ndụ n'elu ụwa ị ga-abụ ife ga-abụ onye ilegbu na mụ onye ilegbu na Ojiakụ nwanyị ọma Stainless na ezigbo nwa ya fụrụ n'anya nọ Chukwudị the golden boy ọ ga-adịla ya mma ebube dike ofe awọ mma oge ịkwalụ nna ya dịkwa egwu Jakota na ya gaziele gị na lọlọ ya ka mbili ụwa mụnụ onye ma onye ga-abụ eze onye ma onye ga-adị mma onye ma onye ga-enyere anyị aka onye ma onye ga-abụ eze
obodo mmụọ n'elu ụwa na-eruru n'ilo elibe olili n'elu ụwa akpọrọ ndị ọzọ etibe egwu n'elu ụwa zizi jepụta n'onye ọzọ oke ejekọta sobiri n'egwu wee nazio nnebu nemu ka mmiri ụwa onye na-ebu na mmụọ gị bụ ife nga-abụ onye na-ebu na mmụọ gị bụ ife nga-abụ ụwa bụ n'ọnụba anyị Idin do if you